ndị na-esonyere Amokwe TV anyị na-ekene unu. Anyị na-anabata unu n'oge Ekene Ndi OMa. unu nekwa ya ihu na ihu dị anyị ọchịta nwa maka na Christmas bụ ihe a na-akwado ịgba ebe ya na-ekwo ekwo. Anyị na-asị unu Merry Christmas. The last Ekene Ndi OMa anyị eme for this year before ya bazie nke new year. So anyị na-anabata unu na-asị unu ya baala unu demenu ebe ọ bụ na ishe esonyere anyị na-agwa ya ebe ishe esonyere na-agwa ya ebe ị nọ. Ihe anyị na-agwa unu mgbe ọbụla bụ na ya bata life ya mee ka anyị mara ebe o shi esonyere anyị. Ọ na-adị very very important. Okwe na ndị ihe ọma na-adị mma. Ọ ihe ọ gwara anyị ọ shi anyị wish unu Merry Christmas and Happy New Year in advance. So ebe ọ bụ na ị nọ anyị na-ekene unu na-asị unu demenu ya baala unu. Anyị wee na-eburu ekene anyị nke ụbọchị tata wee na-eje n'ezinụlọ ndị be Odenigwe. Anyị na-ekene nnukwu mmadụ ọzọ Emeka Odenigwe. Ọzọ barista Emeka Odenigwe. Na-ekenekwe nwanne ya nwoke bụ Ike Odenigwe. Anyị na-ekene ha n'ụzọ pụrụ iche. Merry Christmas. Yes, Happy New Year in advance. Anyị na-ekene n'ụzọ niile unu si wee kwado anyị n'ụzọ pụrụ iche. Ọ kachasị na ndị Amokwe TV anyị na-ekene unu n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene unu. Anyị na-ekene anyị fụrụ aka ọrụ unu hụkwa enyemaka unu nyere anyị n'ahụ nwa. Unu ya gazie. Ka anyị na-ekene ndị bụ Odenigwe anyị jikwa ohere a wee na-ebukwara ukpe ekene anyị mana ọ na-abụ onwe ndị ọ na-abụ every time na anyị na-ekene ha mana eweli ha anyị ji ekenele ha. Gwa na-ekiri anyị na Amokwe TV ndị na-ahụ anyị na-akpa ha akwada ndị hụrụ na ihe nwa anyị na-eme na-aga aga. Onye ọzọ anyị na-ekene bụ ohu nwa Amokwe jide ebube. Ezigbo mmadụ very humble man n'ọlụwo ya bụ Chief Ogbuefi Engineer Chukwunwike na lọọlụ ya ụzọ. Anyị na-ekene anyị na-achịkwa ya biko ndo maka ọnwụ ọnkụl ya emerebere ya mbọchị a achị ya tie ya Chukwu weta Chukwu ewelugwo. So mana unu mana ya bụ nnukwu mmadụ anyị na-achị ya deme ya baala gị Ugwumba 1 ọ nnukwu mmadụ bụ ego anyị na-ekere gị na-ekpufulu okpu maka na ihe ọ lụrụ na Amokwe karịrị akarị. Amokwe TV ọ na ya anyị nkwado ọ lụrụ ụzọ ọ tinyere ọkụ onye scholarship ọ tinyere mmiri tie ọkwa sola panel kpoche. So anyị na-ashia dem ya baala ya ndị niile na-abata live all those people you are joining this live tell us where you are. This is Christmas period. Try and make a sure in share this program. Yes, also join ya. You chọrọ ikene na Christmas. Send there na comment section. Send there share. I can only go yedo no yedo ta. Ọ dị ezigbo mkpa. Anyị na-afụkwa ya anyị n'onu bịara ịkpa. Nkata ka ọ ya na-ebula na anyị hụrụ ndị nọcha live. Aha nwa ya akwụkwọ anyị mekwe nke nwa nkịta. Anyị eburu ọwara anyị jebe telo aha ọzọ. So okwu ihe chọrọ ka ekenele gị igwe anyị ya bụ ihe. Ozi ọzọ dị oke mkpa ezitekwala anyị bụ na Chief Engineer Chukwunwike ụzọ shi ya ji ohere a wee na-ekene ndị abọnkwụ niile. Ọchịna ndị abọnkwụ na-agbanye nke uche adị elu ukwu ya baala unu. Ndị ọzọ bụ ndị ụwa na Amokwe bụ ihe ọchịkwala anyị kene chịkwa ekene ndị Amokwe niilezi na a na-achụ niile Merry Christmas. Ndị anyị ụnụ na-esendịrị message ọsọ na Merry Christmas bịa na-agwụ na Happy New Year in advance. Ma ndị APU Abuja wefte time defte shele me ha ọ sị na APU Abuja na ya kakwụshu na azụ ike ya kakwụ nchim ọnụ amerie patron ha na anọchi ike. So ọ na-ekene ihe anyị na-ekpe ekpere shi na Christmas nwa na uyi agba ọfụma wee shikwa na aha ọzọ na-abịa ya adịla anyị na mma. Ozi ashi n'aka Chief Ogbuefi Engineer Chukwunwike ụzọ Ugwumba 1 na Amokwe Ogbuefi ọnọgolu the second anyị na-ashigide eme. Anyị wee na-ahụkwa nnukwu nwanyị oke ada Amokwe ji eje mba jee ọ na-anata awọd ka ya ebe niile ọ dị izi ịgba ka o si ekpo onye aka ọlụ bụ njem makwa ihe bụ na mmadụ a nwere nke njishi ndị ekwu maka ya bụ wa bụ sofu nwanyị ndị
Christian men organization, Christian women, Christian men organization, the whole Nigeria. Ya bụ sọsọ why be no chifte ihe ọ na-eme. Ya award. And ọ bịakwa that day ya lecture support kwa ihe a na-eme ihe ndị ọzọ. Ọ dịghị easy. I should make why proud. And ọ ya bụkwa secretary general Anụsọ. Nnukwu mmadụ. Ezigbo nwa family. Anyị na-ekene gị. Naanị Imo steeti. Mana ịmama. Anyị na-ọgụ agwa aka. Nkwado yere Amokwe TV ya ajedegwu Imo ike agwụgwọ isef. Nkwado yere anyị na nwa. Ya bụ izizi kpụrụ Amokwe TV jebe mba. Since aha ya n'ezi. Anyị kita ị ga na-aga n'iru ka ị ga na-aga. Ọ ya bụ ekpere anyị n'ebe ị nọ. Mmụọ. Anyị na-ekene gị. Onye ọzọ anyị na-ekwukwe maka ya bụ Mr. Samson Aneke. Mr. Samson Aneke na Samson ya bụ OVP. Ọ dị iche from Samson niile anyị na-ahụ. Ọ ya iche ugwe ya bụ Pimani iwe pikwa. Ọ ya na-ekwu maka ya were ihe ọ na-eme dị chancellor ndị Amokwe Development Foundation. Since ọ batara Amokwe Development Foundation, ọ kpọtago ndị Amokwe n'ebe dị iche ma Ivory Coast ma Congo, obodo dị iche iche. Ọ kpọtago ndị Amokwe shi ebe dị iche iche anyị na-ashị adem ọlụ ka o shi na-ego pilot affairs ndị ADF ọ na-aga n'ihu. Andọ ya bụkwa the chairman CEO UPA na Congo. So anyị shiri jide ka iji ibu egude ịma na-abịakwa n'obodo ashị na-ewere ihe eji ama ndị a na ha na-agawulu n'ihu na ndị Amokwe na-emewulu ọhụụ mana ha bụ ezigbo mana ha na-agafe na ha na-ati uchu ya na-eme ibu egude example ya ha na-ekwu maka anyị na-ashị gị na anyị na-ahụta aka ọlụ gị onye ọbụla a na-emekwa na ADF bụ ewefutekwa na anyị eme ihe a ya bụ oyizi ya tinye ego ya o vuru ụzọ ya egweda alat shizesi biko shi sọpọt wazie ihe a na-eme so anyị shị gị deme amana ya na owe ezitekwala ozu shi anyị biko ozu shi n'aka chancellor bịashi na ya na-agwa ndị Amokwe niile na ndị ADF okwe meeting 26th onye bụ memba ADF gbaa mbọ bịa n'oge bịa soele ihe a na-eme ọkwa na ike asị hụ ADF ọchị na ajikwa ohere a wee na-ahị unu dododo o nweghị ihe ọzọ eji abanye dị ihe eji abanye bụ na ịbụ ọya Amokwe ịbụkwala ọya Amokwe bịa ede ya aga akpọghọta gị na ADF ya soli ibe eme ihe a na-eme gị na iji ego enwere ike iweta akọ na uche gị enwere ihe ya atị ya n'ime ya so anyị na ọchị ya na-ayọ ndị Amokwe niile na-ashụ bịa bịa so ele ADF na-achị na the bigger the better and ọ na-achị na ya na-achịkwa ndị Amokwe Merry Christmas and Happy New Year in advance so ọ na-ekene unu na-achị unu deme ozi achị n'aka Mr. Samson Aneke. Anyị wee na-ahụkwa nnukwu mmadụ ọzọkwa bụrụkwara oke ada Amokwe. Before anyị na-aba enwe ndị dere message ka anyị reply ha. Onye achị Elvis, I'm Elvis watching from Co City State, Enugu. Elvis anyị na-ekene gị daalụ. O nwere onye ọzọ? Juan ugbo na-abụọ si good job. Anyị na-ekene gị daalụ. Anyị wee na-ekwu maka nnukwu ada Amokwe. Onye na-ekwu maka ya bụ Lady Akụnna Aneke. Nnukwu ada nwanyị. Lady Akụnna Aneke ka ngwa ya na ego contribute go na development of Amokwe. Ada akaụntụ ya akaụntụ. Apart from that, ọ bụrụ na ị nọ na ADF platform o so ndị na-eme ka ADF ọgwụkwọ ya shi na a na-eme ọ ya evu ụzọ fụta na jinja nkwa ndị ọzọ ọ ya tinye ego ya tinye energy ya tinye okwu ya na ihe niile so ndị Amokwe TV na-ekene gị na nkwado ị na-eme maka Amokwe TV ịga n'ihu ọkacha n'ebe Amokwe niile nọ ihu na Amokwe na-aga n'ihu nnukwu nwanyị ndị ihe Amokwe na-emetụ n'obi ọ nọ US mana ọ ka ndị n'ọba anyị participate n'ihe a na-eme anyị na-ene anya na mgbe yọkwa Krismas n'ihi ego netara anyị bred ihe ezi anyị ozi anyị akasịla ibe anyị gba Krismas anyị na-ekene gị nnukwu nwaanyị bụ Akụnna Aneke ọkwa ịma ọ na-enyekwa ego nke ọ na-ada dịka ịhụkwa alat ọ na-enye na ADF ihe ekweta and also kwa ihe ndị medical mission a free medical care na ihe niile ọ na-participate ihe na-eme ihe anyị na-ekpe ekpere n'isi gị bụ many more years wee na-achị more blessings ebe ọ bụla ego achịkwa afụta na Chukwu ga na-emepie ọ ga na-aga more and more so I say gị Merry Christmas and Happy New Year deme nnukwu ada Amokwe ji eme ọnụ ọkwa mmalịcha nwaanyị kwụ otofu
ahụ dị ya mma deme o ndị ọzọ anyị ji akwụkwọ ha ebe a bụkwa nke anyị baa na biznes ewere nnukwu mmadụ bụ the CEO managing director of Gemtex Pumps Nigeria Limited. Gemtex Pumps anyị na-ekene gị Honorable Chinze James Oshiolo onye Eziagụ mana ihe ndị Amokwe TV na-eme emotion ihe ndị Amokwe TV na-eme na-adị ya mma so o zitela anyị ozi wee shi anyị were obiọma sarịsarị ọ shịla anyị zieli ya ozi kene ndị customer. If you know you are a customer to Gemtex Pumps Nigeria Limited, this message is coming from the CEO that all of you is wishing you Merry Christmas and Happy New Year in advance. So Gemtex Pumps Nigeria Limited appreciate all the patronage. Anywhere you are in this world, you are the best. That's what Gemtex Pumps sent to me, that I should appreciate all of you. And he said that 2024 will be a more business partnership, a more new things to happen, that it will be greater. So I na-ekene unu na shi oshikwashi keneri ndị olo oshi na-ebukwara onye olo na ya bụ Chinze James na-ekene unu na shi unu daalụnụ because nkwado ndị olo na-eyi juru ahụ wee na-ekenekwa Eziagụ local gọọmenti niile oshi na Eziagụ local gọọmenti ya na shi unu Merry Christmas. Honorable Chinze James bụ nnukwu mmadụ ndị na-emewe ọhụma na Oduade Market. Eziagụ were mmadụ Enugu steeti were mmadụ ilukwu ebe ahụ hụ na ihe a na-eme abụghị fechafecha o were nọmba n'ime ahịa ahụ ọ ma ama n'ọnụ nke ọsọ amagwo ndị Anambra ndị biznes mana ndị Enugu abaghị okwu na biznes and okwe pọmpụ ị na-achọ maka swimming pool gị maka ịgbafu mmiri be gị maka firefighting equipment ma ọ n'ugbo ka ị chọrọ itinye mmiri gbakwa mbọ hụ na ịgbajewe jee chọwa Gemtex Pumps iwere ihe ekwuru erute m ebe a mgbe m hụrụ one of the customers ọ ihe a ji egolu Gemtex Pumps na odewe leakage yetago and na ọda abụọ ewere ihe alụrụ na pọmpụ nke ya ọda abụọ na abụọ nọọ mgbe ọbụla ọ na-arụ ọnụ so na ya mezili ịhụkwa ma ndị ọcha na ihe anyị na-eju nke Gemtex Pumps abịa ego ashwa ọ mara ihe ọ na-eme so biko achọrọ ka mụ na gana ma jede aka n'akwa na 2024 n'ụwa ọgụ jee na Gemtex Pumps ọ na-enye warranty 2 years n'ọlụ ogwo so anyị na-ekene ya bụ nnukwu mmadụ. anyị wee na-ahụkwa oke mmadụ dịka Christian Okocha. Christian Okocha anyị na-eke ma na by this time na ọ bụ na ịka paakị ọ bụ na ịka yoho ịmana paakị waga ọ ya ayọgwo ọ bụ na ịka yoho ịmana paakị waga ebe Obiọma jide ewu ịmakwa na adachi mmadụ na-eje ka ezi ozi chi ezi ego ahịa na ya na ịta ọnụ ụzọ ekpukwe ekpomọchị gị amagala m ihe wa ya yo anyị na-ene ahịa anyị ejegwa Obiọma dres asị na ịka yọrọ so anyị ka na-ene ahịa dị ya Christian ebekwa ebe ọbụla ị nọ ziokwa ya ozi ahụ ịgbala anyị even ebere osmon bịara na-agba m ụgwọ shi mụ na Christian Okocha ụgwọ shi a na ibone nke ekwuru n'ihu m na-ejegokwa eje m n'azụ nnukwu mmadụ anyị na-ekene ga anyị ka anyị kenere maka nkwado niile iyegolo Amokwe TV na anyị banyeghị n'ịbịa solo anyị na sọpọtụ anyị si ka anyị kene gị na Chukwu bi n'eluigwe bi eje ka agọzie kwụọ gị ụgwọ ihe niile imere anyị majikwuru mmaji na anyị sikwa na ekpe na-asị gị na aha ọzọ ga-aka ahụ nwa mma n'ebe ị nọ amen onye bụ ekpere anyị n'ebe ị nọ. Ogbuechu Amobi Enebechi Ogbuechu Amobi Enebechi anyị na-ekene gị anyị na-achị gị ebe ọ bụla ị nọ ama m na ya nọ Lagos ụgwọ be anyị achị gị ya baala gị ọnụkwu mara be ebo odogwu nwoke na-eme. Onye ọzọ anyị na-ekene bụ nnukwu mmadụ bụ Chief Dr. Emeka Ude Ezeomogo Nwaneke onye bụ the managing director CEO of Peerless Water Factory nke dị na ị na-agakwa 9 mile ọ bụ na isi Enugu na-eje 9 mile ya ahụ ya by the left the other lane mana ọ bụ na isi 9 mile abịa Enugu ya ahụ ya maka structure ha dị iche white ị na-anakwa Christmas kịta gbakwa mbọ hụ na ije vuri mmiri ebe ahụ ewere ebe wee retail outlet ha wee ikolu pure water ma ọka nwata nke ọ bụla ị chọrọ ọ dị ya so ihe anyị na-agwa ya bụ na ya bụ Peerless Water ndị ugworo ya confirm ugwo maka mmiri na mma na-adị mma confirm ugwo deme so ọ ihe anyị na-agwa unu gba mbọ hụ na ntị erie
ọshịna ya na-ekene ndị kọstọma ya niile ndị na-akwado ha na-ashịkwa na new customers na 2024 ka ha na-ene ahịa ya. So anyị na-ashị gị deme Dr. Emeka Ude o mechekwa birthday abọchị ya. So ndị Amokwe TV na-ashị gị happy birthday to you and many more years ahead. So I na-wish you all the best. Chief Dr. Emeka Ude ya baala gị. Anyị na-ahụkwa m nnukwu mmadụ ọ ụzọ Enugu bụ onye nke ashe jọune nwoke nnukwu mmadụ Ifeanyi Ọya Ifeanyi Ọya chief ọkwa chief ọ chief bụ ọbụ bụrụ Ogbueshu ọnwa anyị na-ekele gị ụzọ Enugu bụ ochie eje ndị ụzọ Enugu na-eme ọhụma ọwa so na ndị kwadowela Amokwe TV mgbe anyị bidoro ọhụrụ ọ gbara ya ọrụ yes anyị shiri ya jisie ike Ọyawa bụkwa ihe o mepego free station ọzọ ị na-agakwa Enugu Port Harcourt Express Road ya ahụ ya adachi ya achọ so anyị sịrị ya na lọlọ ya lọlọ onye ya biko ọ na US bụ ha shi eje so anyị na-wish unu all the best anyị shiri unu na many more years Merry Christmas and Happy New Year. Yes anyị si na afọ ọzọ ga-akala unu mma ọ ya ka afọ ọnụwa mma unu ga-alụzi free station na steeti ndị ọzọ ihe unu ga-eme ọma mbụzụ so n'Enugu be anyị ihe ọma ga na-eme n'ezinụlọ unu anyị na-ashị gị ọnwa ọgụ anwa aka anyị na-ekele gị ọnwa ya baala gị amen. Onye ọzọ anyị ji akwụkwọ ya bụ nnukwu nwoke ihe anyị na-ekwu maka ya bụ Success Okechukwu Agụ onye bụ the managing director CEO of Ballroom. Ihe ọzọ anyị ji ekwuri ebu na Ballroom gbala ọkụ this year oge aka na-eri ọchụ ahụ mana anyị dị very happy mgbe ọ kpọrọ anyị bịa na na-emepe square Ballroom again. So anyị na-ekene Chukwu n'isi gị ọ dịghị izi because o nwee ndị ọkụ ya agbakwa ebe eme ha anakpu ashịnụ ndị ana mana anyị dị happy and again agba from na ha nachitere azị they are bigger and better. Ọ bụrụ ị na-ejegwo Ballroom before if you have been to Ballroom nwanne ije nye again udu creative designs eyere n'ime ebe ahụ ihe ashịna ihe abụ ọzọ Ballroom ịmagbo because o wetara modern technologies n'ime Ballroom ma the sound system n'ihe niile sharp ka ọ dụrụ mmanya adịzi ebe a ma AC na everywhere was very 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 interesting. ihe nekwa ebe a bụ fun just jee mewe onwe gị entertain ahụọ m ihe nọ n'ime ụlọ eme gbakwara kịta jee unu Ballroom ha were ihe niile anụ bụ ịchọrọ anụ dị iche iche nri or snacks ọ bụkwa sọ klọb a na-agba na Ballroom ha nwekwe ma ebe a na-alụ ọchị ihe a niile dị n'ime Ballroom je gwuo mmiri so the man ọlụdori ya ịchọkwa ịnọ n'ime ịnọrọ ịchọkwa ịnọ n'ilo ewere space ebe ndị ma na-anọ so mefulowega ya nke a bụ nke anyị onwere anyị na-agwala unu ya nke a bụ nke anyị maka otu ọ lụrụ ya na be anyị unu a na-eji akwado ọrụ ọzọ nụnụ maka ya chọọ bụ progress na-abịa ndị be anyị jụrụ ebe ahụ ọkpọdụsa Amokwe okpochikwe ma ndị ọzọ ma ndị Amokwe believe so anyị na-achụ unu so otu ihe natara Christmas ebe ọ dị bụ nọmba 1 Otigba Junction ijekwe na Otigba Junction jụ ese Ballroom ị ga-anọka na Otigba Junction na-ekiri anyị tie ekwe na nke anyị nke a bụ nke anyị demenụ anyị na-ahụkwa mmadụ dịka Agụ Uchenna Master P bụ afọ ụmụ Master P ọgụ awa aka anyị na-ekele gị ọgụ awa aka anyị ma m na Christmas nwaanyị anyị na-agbado anyị na-ekele gị na nkwado niile inyere anyị n'ahụ nwa Master P ọkwa ọchukwu ga na-agọzi gị ga na nwunye gị ma ụmụaka gị lọlọ Master P anyị na-ekele gị anyị shilụ niile demenụ wọwa gị anyị hụrụ nkwado gị anyị na-achị gị ebe ọ bụla isi eweta ya bụ ihe iji akwado anyị ọ ga na-ahụ nwa na-abịa ga-amaji ya amaji ị ga-egote times 100 anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche ya gazie ogologo ndụ ahụike ịma na ya na onwe ebe Agụ Uchenna Masterpiece dela ya ozichi anyị kenerie ndị ọwa gị niile ndị Idede ndị etiti Amokwe na ndị Amokwe niile and ọchị ya na-ekenekwe ndị youth Amokwe niile Masterpiece na ya laikiri ka Amokwe shi anọkọ ọnụ ihe so ọ ihe anyị na-ahụ Master P deme onye ọzọ anyị ji akwụkwọ ya bụkwa Betus Electronics Enterprises. Betus bụ onye ụmụaga mana ọ nọ na First Artillery Port Harcourt as Ashwa Electronics. Ịchọ TV ịchọ
air condition gị na mmadụ na-ama nke akọ, ị chọrọ home theater, ị chọrọ freezer na fridge, ị chọrọ generator, ị chọrọ Apple Watch, ihe ọbụla akpọkwara electronics, ị chọrọ wireless microphone, ịkpọkwụkwọ Bluetooth, ịkpọ Bluetooth na phone ọsagị emeghị wee bie. Mana ihe dịchacha mkpa na ihe a niile bụ na abụghị ka ije go electronics gị na ya ga na-akọ nkụkọ ashị na ọbọnụ na ọbọnụ. So onye nke anyị ka ọ bụ and all direct importer bụ ọ bụghị aka fela aka onye ụmụ aga ebe a bụ nke ya akwụkwọ n'ọkụ ụgbatụ ma o shiwe. So anyị na-achị gị ihe ma na igoro ihe gbaa mbọ hụ na ije nke Bluetooth jee wele nke gị deme. Anyị na-afụkwa nnukwu mmadụ nwanne anyị nwoke bụ Eze Frederick Kodo nnukwu mmadụ Kodo odogwu. Anyị na-ekene gị Merry Christmas. nkwado gị n'ebe anyị nọ, especially Amokwe TV n'ụzọ pụrụ iche. Mgbe ọbụla anyị kpọrọ ya ọ na-aza anyị. Mgbe ọbụla anyị kpọrọ ị na-eshe, ị na-akọme ihe ọbụla anyị na-eme, ị na-abịa ahụ na ị na-akwado anyị. Kodo anyị bụ ndị Amokwe TV na-ekene gị n'ụzọ pụrụ iche, na-asị gị ya gazielu gị. Anyị na-afụ aka ọrụ ọ kachakwa n'ebe ndị youth Amokwe nọ. Anyị na-asị gị na aha ọzọ ga-apụta, aha 2024 ga-abụ nnukwu afọ n'ebe ị nọ n'ezinụlọ gị. Ị ga na-aga higher upon higher. Ya ị ga na-aga ihe ike ama mme gị ma encounter any difficulties, you will not have a better yesterday. Ekpere anyị ka ọ bụ n'isi ma n'isi ezinụlọ gị. Anyị kene gị asị gị happy Merry Christmas and Happy New Year in advance. Anyị na-enekwa anya na ya agbara anyị Christmas maka na mmiri bụ eji eme ekwu. Kodo ashịgị jishike deme onye ọzọ anyị ji akwụkwọ ya bụ nnukwu mmadụ bụ High Chief odogwu nwoke. Ejere m Odu Ade Market a na-akọrọ m shi na ọkwa nwanne Alabama bụ ihe a. Onye anyị na-ekwu maka ya abụghị onye ọzọ na-abụọ Chief Nnamdi Nebo Alabama ibe pụọ afọ ụmụanụ Alabama 22nd a na-abịa ya bụ Friday. Ọ na-enye ndị buy rice Amokwe niile. So amegwu organize ọ chọrọ ịgba Christmas ọ bụ ọsọ rice ihe ọ na-eke na akarị ịbakwada dị ọ na-adị ka nnukwu mmemme. Emechikwa na 22nd 3rd January emepezie Alabama Palace odogwu castle. Ihe ọrụ ebe a bụ castle. Onweghị onye na-agaghị ụlọ ahụ na-ama njụ ndị oyi lụrụ ụlọ. So ọtọdụ bụ ihe ọ ya akpọtụ Aishi Alabama jide ka iji Amokwe TV ya abịa n'ole gị maka ọ nnukwu mmadụ bịa ebo and o jikwa ohere achị ya na-ekenekwe ndị kọstọma ya niile na-egi ashwa all the business partners of Alabama. He said that he appreciates all the patronage for the year and he send you people Merry Christmas and Happy New Year in advance. So we are looking at a more prosperous 2024. This is coming from Chief Nnamdi Nebo nnukwu mmadụ bịa ebo. Anyị na-ahụ ka o were obi sarịsarị mana anyị na-enekwa ya ka ị na-agbakwa Krismas ekere asị ya, anyị agbakwa ndị Amokwe TV ka anyị na ụwa anyị nọkwala obi aghịrị ịka hụ na moto anyị ehuo n'okwe ike ijiri moto gbara anyị Krismas anyị dị na-ekotesi of Alabama anyị were ghara ekwueri maka na ịkarịrị odogwu bụ ego anyị shige deme Amokwe were mmadụ anyị wee na-ahụkwa nnukwu mmadụ ọzọkwa onye na-ekwu maka ya bụ Tony Aneke. Mara Tony Mansa bụ eji mara Tony Mansa ọ na-agba olu mbọ mana ihe ọzọ na-enye joy bụ na mgbe ọbụla ikwukwe maka Tony Mansa achịgị na straight for human being jide ka iji because ọ na-ewele ugwu ọ na-enye anyị bụ nwanne Tony Aneke eyi na ọ na-eme ọhụma. So Tony Mansa anyị na-achịgị Merry Christmas and Happy New Year in advance. Ya baala onye ọzọ bụkwa Sir Hastings Aneke. Sir Hastings Obi Aneke anyị na-ekene gị ọ nnukwu mara bịa ebo ọ na-agba mbọ n'ihe gbasara ADF abịakwa na APU Lagos ọ nọkwa because ọ ya mee book review ahụ eme na Lagos ọ ya merie wekwelu 250,000 support ndị APU. So anyị sị Sir Hastings Aneke jide ka iji na-agbakwa mbọ ike gị ka isi na-akwado ihe a na-eme na Amokwe ma n'ụlọ ma n'ezi. Chukwu gọziwe gị maka isi akwado Amokwe TV ka Amokwe TV na-aga n'ihu. Chineke ga na-agọzi na owe ihe anyị ga-emefuli gị iche na-achị gị
Merry Christmas and Happy New Year in advance. I went out nnukwu mmadụ Dr. Oge Ekene. Nnukwu mmadụ. Anyị na-ekene gị Dr. ya bụ president ndị Apno. Anyị maara. Ọ na-agba nnukwu mbọ na-achịkọta butu nnukwu projekti ha ji n'aka. Ma ihe medical mission a ọ na-atinyekwa aka nọkwa US mana ọ na-agụ agụ ka ọ na-ahụ na ndị be anyị na-esokwa esote ihe na-ahụ na ha dara ihe a na-agba Amokwe na-aga n'ihu. Anyị na-ekene ụdị ndị a bụ ị na-ewu ihu ndị a na-asị gị na ha nụkwa ka akpọrọ Amokwe akụkọ akpọm ha chọghị dịka asọrọsị na Amokwe so n'ihe ahụ ị na-akpọ anyị na-ekene gị Dr. Ejike ya baala gị mgbe ị na-agbadoro anya so anyị na-ewish gị Merry Christmas and Happy New Year in advance. Ya baala gị anyị na-achịkwa gị jide ka iji deme. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Mr. Albert Ude ọwandbuda neke albawa bụ ihe a na-etie ihe eji mara ya na-edi ebe ashkọnọ albawa ihe a na-etie so anyị na-ekene Albert Ude ya baala gị ajikwa m ohere a wee na-ekene lọlọ Caroline ụzọ igwe ọlọlọ chief igwe injinia Mike ụzọ igwe lọlọ anyị na-ekene gị anyị na-achị gị jide ka iji daalụ maka anyị na-ahụ gị online anyị na-ahụ gị live so deme na-achịkwa gị Merry Christmas and Happy New Year in advance. Anyị wee na-ahụkwa nnukwu mmadụ ezigbo mmadụ ọ na-akwado Amokwe n'ụzọ pụrụ iche ọ kacha na Amokwe TV mgbe ọbụla anyị kpọrọ m gbafụta onye na-ekwu maka ya bụ injinia Chinedu Eze nwatakịrị ụwa onye ụwa na Amokwe mgbe ọbụla Amokwe TV kpọrọ m ọnwụkapụta ọ na-asọpọtụ anyị n'ụzọ pụrụ iche ọ na-akọmentị ọ na-eshe ọ na-edi ka ọwụrụ nke Amokwe TV n'ime okweshi ọ na-ebịa kwado anyị injinia Chinedu Eze anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche amakwa m nna na ije ka eso ayọ na onye nwa na-eme ihe ọ kwesịrị anyị ozi gbala Christmas maka maka ishi emegbu gbala Christmas ọ dị mkpa onye ọzọ anyị na-ekene nkwe bụ the deputy chancellor ndị ADF Chief Eustace Chime all use Enugu bụ so anyị na-ekene maka ọ na-agba mbọ ịhụ na Amokwe na-aga n'ihu since ọ bụkwa o were ọkwa na ADF ma meeting ma online ma offline ọ na-anọ anyị na-ashia ya baala ọ ya bụ deputy chancellor ndị ADF when ashigin deme I na-ezikwe gozi na ashigin Merry Christmas and Happy New Year in advance. I na-afụ nnukwu mmadụ Chief Obi Aneke ebe kuedi bụ Chief Ifeanyi Aneke Chief Ifeanyi Aneke ọ nnukwu mmadụ ka ịbụ anyị na-ekene gị maka na ị na-ahụ na ihe niile a na-eme na Amokwe na-aga ọhụma Chief Ifeanyi Aneke bụ ihe echili ikuku ọma 1 n'ụwa Amokwe ikuku ọma 1 deme ndị Amokwe TV na-asị gị Merry Christmas and Happy New Year in advance. Anyị ma na ị na-abatakwa Christmas a na ị ya agbakwala Christmas maka o tekwa ishi eme ịlaikiri ihe ọma and ihe ọma na-adị gị mma anyị na-achịkwa na ihe ọma ga na-eso gị Chukwu gọziwe gị deme anyị wee na-ahụkwa nnukwu mmadụ Barrister Emeka Chiboke yes Aziza Amokwe ndị Amokwe ji azacha ọ ya bụ onye isi ndị ọjị Amokwe nọ na Lagos nọkwa na APU Lagos na-agbahụkwa mbọ na ADF so anyị na-ahụ gị Chief Emeka Chiboke ọ Barrister bụ ịbụ mana Aziza bụ onye anyị na-eti aha chọkwa na Aziza Amokwe ịma na onye ahụ aka bido Aziza Amokwe anyị na-ekene gị achị gị jide ka iji na mbụ ị na-agba ifu na Amokwe na-aga n'ihu deme onye ọzọ anyị na-ekene nkwe bụ Chief Chigozie Ọnya US ka o si abịa eziokwu Chief Chigozie Ọnya anyị na-ekene gị deme biko o nwere ndị batara online Celebrity Gist good evening all Martin Ene
ọ na-ashịkwa Merry Christmas in advance. Martins onye nke anyị. Martin onye nke anyị bụ Anyị ebo. na-ekene gị. Nna ya yọgokwa ka ị ka na-akwado iyo. Chetekwete tiyawa bread n'ekpa. Ị na-ayọkwa. Martin ene ịma nọọ ihe na bụ oshi abịa Benue. Benue. Anyị na-ekene gị Martin ene deme. Ndị ọzọ anyị jikwa akwa ha bụ Dr. Nnenna Okafọ. Dr. Nnenna Okafọ ọ na US bụ ihe ọnụkwada Amokwe. Dr. Nnenna Okafọ na-akwado ihe ọbụla Amokwe na-emekwe. Ikikwere nne ọ ya agba mbọ ọ nụgbukwe dịfụọ mana ihe Amokwe na ihe obi ahụrị. So anyị na-ashị Dr. Nnenna Okafọ Merry Christmas and Happy New Year in advance. Anyị wee na-ahụkwa nnukwu mmadụ Dr. Uche Ileje. Dr. Uche Ileje. Nnukwu mmadụ. Wa Igwe Paul Ileje. Ọ US bụ ịnọ. Gịnị lọlọ gị anyị na-ekene gị mana ogbuesu bụ ọ bụ. Ọkwa dọkịta mana ogbuesu. Ọ ewegashi dọkịta ogbuesu Uche Ileje. Ọ nnukwu mmadụ bụ ebo. Anyị na-ahụ mbọ ị na-agba ịhụ na ADF na-aga n'ihu. Ịhụkwa na Amokwe TV na-aga n'ihu. Ị na-awa n'ike gị anyị na-achị gị deme Martin Nation ya ka ga-abata dị anyị amozikwa eji Krismas elugokwe ụzọ ka n'ikwo wee kwuo ụzọ kwuo unu na-agba sizin ya jishi ike ndị ọzọ anyị chọrọ nkwado ikene bụ His Excellency Barrister Peter Ndubuisi Mba bụ the Governor of Enugu State. Anyị na-achị gị Merry Christmas and Happy New Year in advance. You are doing very well because mgbe anyị na-agba n'ụzọ Enugu anyị hụrụ ka isi eziche ya ụzọ niile ndozi biko adị ama ma ọ bụrụ na ị ka na-ayọ ma ịyọbe mara na ụzọ dị mma atị na-egwu ihe ọbụla Enugu kịta na ụzọ ya ụmụ galọpa niile ewugo n'Enugu na bad road a ọdụgo mma street light na-enwu steady. Anyị na-ekenekwe ma mmiri iwetara at least ebere Osmond a na-ekpo ọzọ gala na atịrị ọ ya na-eke mmiri be ha. So I na-ekene gị na-achị Barrister Peter Enugu niile. Barrister Peter Ndubuisi Mba. Tomorrow is here. I na-ekenekwe our distinguished senator Osita Ngwu. Onye na-anọchite anya ndị Enugu West na Senate. Bụkwa chairman Senate Committee on Solid Minerals. So ndị Amokwe TV niile na-wish gị all the best. Anyị na-ahụ aka ọrụ gị mgbe ị na-agba ịnọbe few months bụ ịnọgo na Senate. Mana ọ dị ka ị na-efeel ezikwe the big gap and leave behind Enugu West maka na ibe youngster ịdị very young wee na-alike ndị youth na-eme ndị na-akwadokwere ihe Amokwe TV na-eme. So anyị na-asendịrị gị best wishes na-asị gị Merry Christmas and Happy New Year in advance. So distinguished senator Osita Ngwozikwere ozi wee sị anyị kenerie ndị Enugu West niile. Ọ bụ na ịbụ onye Enugu West bụrụ Enugu State bụrụ ya Nigeria ihe ọma na-adị mma. Senator Osita Ngwu representing Enugu West Senatorial Zone send his special regards for this Christmas season and also for the new year. He's sending it said that all of you will see a very wonderful new year, more blessings from to you, more goodies and more good and healthy celebration. This is coming from distinguished Senator Osita Ngwu, Chairman Senate Committee on Solid Minerals. Thank you. I went ekene hukwe Honorable Chukwuemelie Ago. Nnukwu mmadụ. Ebu Chukwu ụzọ. Anyị na-ekene nnukwu nwafọ Amokwe. Yes, big stakeholder. Ọ na-agbanye, ọ na-akwado ihe Amokwe na-eme, ọ na-akwado ihe Amokwe TV na-eme n'ụzọ pụrụ iche. Anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche na-asị gị ebe ọ bụla isi wee weta ya bụ ihe Chineke ga-akwụzi gị ya mmaji kwuru mmaji. Onye ọzọ anyị na-ekenekwe bụ the Honorable Speaker Enugu State House of Assembly bụ Right Honorable Uche Ukwu, the speaking speaker. Digital speaker bụ ihe ọ bụ. Ị na-anya ịhụ na bill a na-apasị na assembly adị ebuzi oge scrutinize kwa ya ọ gaala owe. Budget evutere mbọchị a ijekwe na the house anọ defense every day, defense steady bomba to bomba. So anyị na-achị gị biko jide ka iji maka na ị na-eme uti proud. And again, I ask for congratulations now. Emegi inaugurate Uchugu champions for Peter Mba. It's not easy, a very big feat because I am a position in Ogwa Tombo, third person in Enugu State. We're now shaking Merry Christmas and Happy New Year in advance.
anyị na-ahụkwa mmadụ dịka Pastor Chuks Eze. Yes. Anyị na-ekene hukwe maka na ya je ka Onye ga-host meeting ndị ADF na 26. So ihe ọzọ anyị na-ezikwu maka kịta anyị kwuru maka Pastor Chuks Eze ịma be Emeka Eze ha mendebe eze woyi ka ebe a bụ ihe a ga-anọ wee meeting 26. So ọkwa anyị chọrọ ije na ADF gbaa mbọ bịakwa solibegide ya. ADF ewu ndị emere iche ịbụkwala onye Amokwe ịbatagwo ADF mana ị ga-eme ọfịsha so ibe gị eme ihe a na-eme anyị wee na-achị gị deme maka ịdị na-akwado ihe anyị na-eme. Pastor Chuks Eze na ndị be eze niile achịkwa unu tikwe ya unu nwoke hafụla wee na-achịkwa na Christmas ngwa na ya agba ọfụma. So anyị na-asend unu special regards we na-asị unu Merry Christmas and Happy New Year in advance. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Honorable Nze Philip Oko bụ the Executive Chairman of the Local Government Area. Honorable Nze Philip Oko nnukwu mmadụ ka ị bụ. Anyị na-achị gị ya baala gị na-achị gị Merry Christmas and Happy New Year in advance. Anyị na-ahụkwa mmadụ dịka Chris Obieje. Yes, the talking tech Chief Bob kwa Chief Chris Obieje. Talking tech anyị na-ahụ aka ọrụ ihe ọ na-alụ na ADF ma mgbe eme fundraising mbụ ịgba na ihe niile maka ishi akwado anyị nwa bụ Amokwe TV. So anyị na-send gị special regards and we are saying Merry Christmas to you and Happy New Year in advance. Ọ ji Amokwe bụ ihe ochie abịa. Okay, maka ewe ka ọ bụ na ịma ha ashigide eme. Onye ọzọ anyị na-ekwe maka ya bụ Chief Alex Onya akụta oyi ibe. Chief Alex Onya anyị na-ekene gị ọ nọ Lagos mana mgbe niile ọ na-Amokwe ọ na-akwado nshi ihe a na-eme na-esonyele n'ihe a na-eme anyị na-achị gị jide ka iji ya baala gị. anyị wee na-ahụkwa mmadụ dịka Chukwudị Ifeanyị Zion Zion mmadụ Zion anyị na-ekene gị Zion ịma Zion ihe o ji dị iche bụ ọ natakwa ọ ga na-abụ ndị oge na ego oge na-eso ihe a na-eme soliri ọchịchị ahụ soliri ihe na-eri mana otu a ka o shikwa akpọfukwa ụmụ be anyị edifu obodo oyibo. So Zion anyị na-ekene gị maka na ọbụkwa na Amokwe dịkwa mma ọ dala anyị niile and ị na-akwadokwa ihe Amokwe TV na-eme ọ na-agba ọkwa ma ọchịm ndị anyị gị na muji ndị. So Zion achị gị deme ya baala gị Chukwu ga na-agọzi gị more and more blessings to you. We are wishing you more better opportunities and more business connection in Jesus' name. Amen. Anyị na-achịkwa gị Merry Christmas and Happy New Year in advance. Amen. Onye ọzọ anyị na-ekenekwe bụ Chief Oge Ekene ọ na USA bụ ihe ọ nọ Oge Ekene anyị ma mgbe anyị bidoro Amokwe TV nwụsọ na ndị izi na-akwado nchịkwa anyị na support ihe anyị na-eme. So Oge Ekene ashige deme daalụ maka ịdị na-esonyere Amokwe TV na ịdị na-akwado ihe anyị na-eme deme. Anyị na-ahụkwa mmadụ dịka Jesse Clothing. Jesse Clothing ya makwa m na mmemme nwa na-eme n'ogogo ohu ihe m 1 or 2 igolu from Jesse Clothing. O were ihe anyị ji na-akpọ aha ya because ndị niile gogwele asha n'aka Jesse Clothing na-enye testimony eweta review ka ekunshi wee send anyị n'aka onye na-ele one bụ na ọ na-ele chipa ọ na-ele quality things ọ ya abụ igokwele iftakwa na Christmas nwa na-ashigide anyị ashigi shi n'ogwo. So maka ndị na-ajụ anyị ka a ga-esi weta Jesse Clothing biko ka akpọka ha nọmba ha ga-eji eweta ọ bụrụ igoba akwa Christmas shoe watch ya na-ekwentị ozugbo ọ na-ederiva kwa ebe ọkwa nke ebe ọbụla ị nọkwa bifim anyị na-eme ịkpọ ya na-ekwentị 081 63 43 8883 081 63 43 8883. Deme anyị na-ekene gị. Onye ọzọ anyị na-ekene bụ Injinia Hyacinth Eze ya bụ Eze Chitelu Mmanụ. Injinia Hyacinth Eze anyị na-achị gị daalụ ya baala gị wee na-asị ndịkwa Merry Christmas to you and a Happy New Year in advance. Ka anyị na-ekene Eze Chitelu Mmanụ anyị jikwa ohere a wee na-ekene ndị Smart Media Africa maka na ndị Smart Media Africa ọhụrụ bụkwa brain behind ihe Amokwe TV na-eme our international partner. Na ihe na-ekwu ndị abụ na ịhụrụ na Amokwe TV ada ayụ ọkụ ụtụtụ eshu abalị ha dị busy na power Amokwe TV ọ na-trend more and more eweta kọntentị bara ulu. So anyị na-achị Honorable Nnamdi Onya jide ka iche ndị Amokwe TV team anyị na-asend gị a special
Christmas greeting. I na shigi Merry Christmas to you and Happy New Year in advance. When ekenekwe Mandela Onya na Favor Onya. So Mandela Onya, we are wishing you a Merry Christmas. Onya, we are wishing you a Merry Christmas and a Happy New Year in advance. We are saying more blessings. 2024 will be better than 2023. Amen. We say that you keep on growing strength to strength, higher and higher. Wisdom. Yeah? Divine wisdom. So Ozi Anine Shinakande Amokwe TV team, all the staff and management of Amokwe TV, we are wishing you people all the best. All the way from here to South Africa. Thank you. Kine sekwara anyị na-agwa gị na-ashị gị na Oge Ekene Ndị Ọma na-abịazi n'isi njedebe nke taata. Ka ọ na-abịa n'isi njedebe gị mara na ya bụ mmemme ka ga na-abịakwa n'iru. Ụbọchị Wednesday ọbụla ka anyị na-ewetara gị Oge Ekene Ndị Ọma. Ọ bụ na ị chọrọ ka ekene mmadụ na Krismas a, zitere anyị ozi bifo anyị agbanyụọ. Biko na Krismas erugo, mmemme karịa. Ụlọ ka ị na-emepe, moto ka ị na-emepe, ọbịrịa ka ị na-eme, ịgba nkwụ, ị na-egbu efi, ọzọ ka ị na-echi, onye ọbụla ị na-eme, wedding, birthday, gbaa mbọ hụ na iyela ya ọrụ. Anyị na-eme live streaming, anyị na-eme video coverage, anyị na-eme ihe niile ịchọkwa, anyị wee drone wee ihe a niile. I will digital MC. Unu eyezikwana ndị ọzọ ọlụ anyị biko nụ. Ị ga-ebulu ọla anyị na-eyo ọzọ. Ọ dịghịkwe mma. Ọ chọrọ ka anyị na-aga n'ihu maka na ihe anyị wetakwala ebe a bụ ihe anyị ji atinye ihe anyị na-eme. Anyị chọrọ anyị fụtakwa next year anyị akarịa ka anyị si na-emego maka ya na-agbaka mbọ bụ ka anyị banye DSTV na GoTV ndị ọzọ. Of course. So tinyekwa ihe na-ekiri anyị abanye na GoTV. So anyị na-ekene gị na-ashị gị thank you for joining us in this 2023. It has been a wonderful journey. We appreciate you so much, our fan. Anywhere you're watching from, make sure you share this video. Make sure you show this video to anybody around you and tell the person about Amokwe TV and how to follow and join Amokwe TV. Yes. This is still your person. All known working and mass bulo no ibo. Onya Hillary Chukwebuka na nwada Ebere Osmond. Chetakwa na nke nwa na-eme bụ nke ikpeazụ na nwa. Anyị gbagotekwe na ahụ ọzọ bụ Jenụwarị. Gbakwa mbọ hụ na isoro ndị ga na sponsor Oge Ekene Ndị Ọma. Ọ dịkwa important. Gbaa mbọ dee ihe n'akwụkwọ. Ihe ahụ anyị na-eme bụkwa anyị emekwa ya show ụwa ọha na eze. Nekwe onye dịka nwa ọkwa na sponsor this Oge Ekene Ndị Ọma. Nekwe ihe ọ na-eme. Ndị nwaanyị na anyị na-akpọcha afọ anyị na-eme advert ha ebe a jụkwa ha ka advert Aisha ada. Ekwene ka ọ gaa agha n'azụ. Aka m bụ Ada Ebere Osmond. Daalụ maka isere anyị. Deme.